Mrs. Kalos. Odi kwa nama? So what do I say? The number. You crazy oku? Akachineke. Kiponu nke na agba ọsụsọ otu a? Ọ ka si agba, ọ ka ọsụsọ si agba m na, ịma na anyị nwabụ ndị buru ibu, ọ ka o si eme anyị. Dị mkpọtụ nọ ebe a, sị ka m bịa ma ịdịkwa mma. Ọ bụrụ ebe a ka mkpọtụ nọ ose. You crazy oku? Maka chukwu ebe a ajụka ji. Kewe ihe na-eshi n'ime ebe a? M na-ehicha m ụlọ mgbe ọbụla. N'ụtụtụ a m na-ehicha ya, egburu m ọchịcha. Nkwu ọchịcha m gburu n'ime ebe a. M na-abịa ka m nyere gị aka. Ka m nyere gị aka. Ọchịcha o. Hai. Ebe a na-eshi. Kezi kpatara ebe a. Ogini, ki na-anụrụ ọgụ? Mba onye na-alụ ọgụ, mụ na nwunye m mba na chara alụ ọgụ. Ihe na-egwu egwu ọnwa. Gị na onye na-egwu egwu ọnwa? Gị na onye? Ịgbara kwanyere m ugwu. Kwanyere onwe ikuku. Eleke mgbe ọbụla apụta nnọọ, apụtagoro n'ọha, ị gị na-eme nnọọ ka gasị enwere ihe megịnị. Ele apụta n'ọha ị ga-akwanyere m ugwu. Enwe ihe na-eme. O ịma ihe na-eme. Legodo m anya, na-ekwu maka ugwu. Lelee onye chọrọ ka akpọrọ ịkpara iwu. Ka ihe bụ na unu na-abụ amakwe mmadụ zuo ike n'ụna. Mgbe ọbụla kitikiti ọbụla na na-enyere mmadụ nsogbu na-anọ arịa ọgụ. Ke ihe ọkwanụ? Ke ihe ọ? Enwere ọgụ anyị na-alụ. Onye nwere nsọ anyị na-alụ ọgụ. Ele ejigide otu ọnụ ngọnụ kwesịrị ịnụ. Ele mgbe ọbụla ewere n'ọrụ ị ga-etinye n'ụka ya gbasara ụka di na nwaanyị. Ele ihe ma maka di na nwaanyị. Ka eme na mama ntinye ọnụ. Adanne, emecha ka ngwa gị ihe niile mere. Emecha ka ngwa gị ị ga-abata n'ime. Onye ọbụla enwere ike itinye ọnụ. Onye ọbụla enwere ike itinye ọnụ. M ga-etinye ọnụ. Igbo ihe gbasara gị. Mgbe na kata mgbe mmadụ ama zuru n'ike n'ụna. Ka ihe ọ dị? Ga-etiri ọnwa m. Gakwa gachiri efe gị nke sara ha. Gachiri akwa ụgbọ mmiri gị nke sara ha. Ọmụ ọbụla na-etinye ọnụ. Nnụọ ya nga-anwụ. Ka ihe ọ dị? Ịnụọ ya ga-anwụ. Pongo, Ezeamaku te. Ebere. Egida ni eyo bele choino. Egida. Zo toni ya basala. Fanga.